ama ọdịnala Igbo mgbede ọma nọ. A sị nkachi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Anyị gbuo n'ihu anyị gbute mma, anyị gbuo n'azụ anyị gbute mma, anyị gbuo n'aka nri anyị gbute mma, anyị gbuo n'aka ekpe anyị gbute mma. A sị m onye chụba anyị ya daa. Anyị ga-ejere obodo nara obodo. Anyị ga-azụ ka afịa, anyị ama ana ka afịa. Ise aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite. Anyị na-akpụ arụ n'Oraifite. Ihe enyi maka ebe n'ụbọchị taa bụ ka nkọwa gbasalụ izu n'ọdịnala Igbo. N'ọdịnala Igbo, mkpụrụ ụbọchị anọ bụ izu n'ala Igbo: Eke, Orie, Afọ, Nkwọ. N'ime ụbọchị na-abụ abụ, Eke and Afọ bụ nwoke, kparị Nkwọ na Orie bụ nwaanyị. Ụbọchị ndị a n'ọdịnala Igbo reprezentịrị anyanwụ, ọnwa, ikuku ya na anị. Etu a ka ndị Igbo na-asị na-akpọ ya ofe izu. Njikwube ihe abụọ na ka ị marụ na ihe dịbe oke dịbe ogene. Ọ bụrụ ndị ọcha lebere anyị egwu bifo ha abịa, ndị Igbo amarugo ka esi agụ ụbọchị. Ọ bụrụ na ijekwuo na mee nchọpụta ihe gbasara ọdịnala Igbo, ị ga-ama na ndị Igbo nwekwuru etu ndị Igbo si agụ arọ. Arọ a na-agụ kịta abụ arọ etu ndị Rom si agụ nke ha. Ka mmarụ ihe ọmụmatụ na etu ndị Rom si agụ arọ nke ha na ụbọchị nke ha. Ha nwa nwere 7 days in a week. Lọtakwa na mgbe m kwuru maka ndị Igbo na-enwere ụbọchị ịnọ na izu, ụbọchị ahụ ụbọchị ndị Igbo ji efe mmụọ dị iche iche. Ụbọchị Eke nwere mmụọ nwunye, Orie, Afọ, Nkwọ. Etu a ka ọ dị na ụbọchị nke ndị ụka ọbịa bụ ndị Rom. Ka mmadụ ga-atụ, ndị Rom nwere ụbọchị 7 dịka nke ha wụwa ofu izu. N'ụbọchị 7 ahụ, ụbọchị mbụ bụ ụbọchị Sọnde. Ụbọchị ahụ ụbọchị ha ji worship the sun god. The day eji worship sun. Ọnya bụ Sunday. The same thing bụ ụbọchị Monde, ụbọchị eji worship moon day. Example ọzọkwa ụbọchị Saturday, ụbọchị ha ji worship deity a na-akpọ Saturn. Ọnya bụ the Saturn day, wee dịrị gabazie. Etu a ka ọ dịkwa n'ala Igbo. Ụbọchị eji worship anyanwụ, Eke oke ụbọchị, wee dịrị gabazie. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọdịnala Igbo nwere ihe niile na tupu ndị ụka ọbịa abịa, na anyị enwebughị ihe niile na uju ya, kama ha abịazielu ka ha wee gosi nkarị ha, wee dominate ya, wee mee abolish nke anyị, wee supersede ya, werezie nke ha mee superimpose of nke ọdịnala dịbụnụ. Ọ bụrụ ha nga mere ka anyị marụ Chukwu na Chukwudị, mba. Before ha abịa, anyị ma ndị Igbo ma bụ ori na chi nke ukwu dị. Maka dịka m kwuru na nkụzi mbụ gara aga, ekwuru na o nwere ihe dị iche na Chidi na Chukwudị. Chi bụ chi mmadụ, bụ personal guide, ndị ụka kpọrọ ya guide na nja. Mana chi ukwu bụ chi nke ukwu, the Almighty Father n'ọdị. Ịghọtara ya? Before ha abịa, ndị Igbo ma bụrụ ka esi akpọku Chukwu na-abakwunye n'afa. Mana ndị Igbo asị m ndị Igbo teta n'ụla, ụnụ abụzi na ndị eriri eri. Ndị ụka ọbịa na ndị anyarị enwere ihe ha akụzi ma ọ bụ ihe ha nwere wee karịa ndị Igbo. O nwere ihe ha nwere wee karịa ọdịnala Igbo. Anyị nwere ebu nwee mfụ. Ọ bụrụ na ha sị gị na ha bịazie na-agwazi gị hapụzie ịza Chukwuebuka, gị hapụ ịza Chinedu,
ụfọdụ ndị Igbo ndị eriri eri ihe na-eme ha ikwupụta ịgba afọ Igbo ha iji onye Igbo afa kama ọ ya asị na aha ya bụ Chinwendụ ma Ifeọma Chukwu ọchị na afọ ya bụ Linda. Gịnị bụ Linda? Linda bụ agwọ ihe omenụ na-echo ya na dictionary ya afịa ihe omenụ bụ agwọ. Ndị mmadụ ahapụzie maka na asị na aha ndị senti hapụ ọmarịcha afa dị n'ala Igbo si na ọ ya aza afa ndị ọcha ọzọkwa ịma ma o nwere minin iwe hapụ aha ndị Igbo nwere minin ịma ọ na-afọ onye na-achọje. Ndị Igbo teta nọ n'ụla erigo anyị front and back ka anyị nachiata n'ọdịnala Igbo n'Igbo amaka. Anyị nwere ihe niile ọ bụrụ na ịma ọ na iburu onye Igbo ịgba ọkụ chi ndị Igbo aza gị wee sị gị na nna gị wee ekwensu na ajọ mmụọ ga-agbara nna gị wee kwelụ onye eriri eri. Ịmụrụ na nchọpụta e nwere ndị a na-akpọ archaeologist mere n'Igbo ukwu ebe a fụrụ ihe aka and bead eji wee chi echichi na mgbe gburugburu a na-egwu ana wee gwupụta ya ife. Ndị archaeologist wee bịa wee sị na bead a karịgo over 2000 years eyuzuru ya n'ụwa. Ihe pụta na ndị Igbo nọbụ n'ala Igbo a over 2000 years mgbe a na-ekwu okwu na Jizọs nọ n'Israel. Ana Igbo anyị adịbagogbo ndị Igbo adịgo over 2000 years ndị Igbo ji wee nọrọ n'ala Igbo a. Onye ka mmadụ ya ebutezi ụka ọbịa wee sị na ndị nna niile ewu ọkụ mmụọ ka ha nọrọ na ha abụ ekwensu na ha abụ ajọ mmadụ ga-akpọ na ndị nna gị ịwaraghị ayịyọ n'oge gbawa ndị nna ha St. Patrick, St. Anthony, St. Paul ị na-akpọ ndị nna ndị ọcha. Hapụ ndị nna gị onye riri eri mmadụ wee sị na nna gị ga-akpọ na ya na ekwensu ka ha bụ ikwelu. Igbo teta n'ụla kpọkuo ndị nna n'ihe na-esi na nke onye akarịa ihe ndị Igbo teta n'ụla ka anyị kpọkubenụ ndị be anyị. Onye sị na nna gị dọrọ ọkụ mmụọ si ya na-asị na ọ tụrụ ụga kedu ka mmadụ ga-esi wee sị na ndị ikwu nne ha ndị ichie be nne ha nọrọ ọkụ mmụọ ndị ichie ebe nna ha nọrọ ọkụ mmụọ n'ọsọ ndị ichie ebe nna ya nọ n'eluigwe ikwelu ndị eriri eri. Oke na ndị ụka ọbịa nọ akwa sịrị anyị na nwanne anyị nwoke Paratansi na onye nsọ eme na ndị asenti emebere ya mana ndị ọcha niile a na-eme nke ha ikwelu. Ụka ọbịa anyị sokwa jekwa na-erikwu unu eri na egwu unu na onwere onye ebe unu nọ n'eluigwe ikwelu onye eriri eri chigata agwaghị na ndị nna niile nwa nke nọ n'eluigwe ikwelu. Ka anyị teta nọ n'ụla kpọkwube ndị nna anyị ha ndị ichie. Agwara m ụnụ na ọdịnala Igbo ndị ichie bụ ndị nsọ ọha bụ ndị nsọ n'ọdịnala Igbo. Na-akpọkụ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị na-awapụrụ ha ọjị ka ihe wee gazielu gị. Nwekwa ajụjụ ị nwere ịhafụ my WhatsApp nọmba maọbụ ka m kpọọ my WhatsApp nọmba 08057837672 Ugochi tubelu Oraifite. Inwe ajụjụ send ya na WhatsApp nọmba ka nyere gị aka. My mission is actually to help people live better life. Ya gazienụ. Igbo makanụ alụnụ.